ili Jesu na ndụ ebe onye gbakọta kwụsị nke ọgbara agba naanị enyi na social media ma mgbe Mathias mee vidiyo n'ụwa mee anyị na ebe na-ele akpati ozu tata anyị na-eme vidiyo n'isi ụmụ atụrụ Jizọs na-agwa mụnụ bụ ndị otu mụ na unu ga-eje bido ahịa akpati ozu nke a one of shop nwanne anyị nwoke bụ funeral na enyi ebe nwanne anyị ebidoga ahịa akpati ozu and ọ na-aga nke ọma ka unu bịa na-atụnyere nwanne anyị nwoke mgbe unu ya anwụ wee na-asị na ndị otu ya eme gịnị jeje emepewe ebe a na-ele akpati ozu na ndị Kristians ya na-anwụ na ha ya na-anwụ n'ike na ndị otu aja emepewe akpati ozu na ihe ya bụ ebe ndị Kristians ya na-abịa na-azụrụ ha akpati ozu. Fast forward to a few months later, ozu wee nwụọ na bịa na chọọchị ya, ọ bụrụkwa one na-akwatu, ọ bụrụkwa one, ọ bụrụkwa two. So he now have to went back to that place ahụ mee gịnị ọ kwere ọ sị na ndị Kristian na-abịa na-egolu akpati ozu na ndị be ndị otu ya ji emepewe ebe a na-ele akpati ozu. He now went back there with a different tune because na mgbe anyị na-asị ka mee gịnị ka agbakọ aka ọnụ wapụ ihe ọjọọ ndị otu unu si na Mathias ya na-achị unu. Somebody na-achị unu abịagobebe nwa ọkụwa dị dead on several occasions. Unu nwere ihe unu kwuru maka onye ọbụla ndụ n'afọ ka anyị sị na no, he's always saying the right thing. Mana deep down in your heart, unu mana ihe ọ na-ekwu adịrọ mma. I said something last year mgbe nka na-agba Mathias takwa agwa m na agwasị gị na unu nwa bụ ndị otu Mathias that did not caution him about ihe ọ na-eme agba ozu n'anwụ na vidiyo si na Jesus said that one day unu ya n'obodo oyibo Mathias agba vidiyo nwanne unu nwoke ọnụ unu nwaanyị mpụ unu mma unu ụmụ unu na vidiyo in the process of ịkpali Christian. By the time you enene that video oye ewute gị. I said it. We are not here to mock the dead, but we are here to caution Mathias. Do ya aka na ododo si na hapụ kene some of the things in eme. That is not a way isi enweta revolution, and that is not a way isi pụrụchile mmadụ convert ya ka o wee kwete n'ihe ị na-eme. Afụnube onye Kristian manye mmadụ dosia ewulili bi ewulili nke a bụ tata n'ihe eme gịnị n'ihe ekwetelele n'ihe ha ikwu. It has never happened. So biko achọrọ m ka unu kuleda nke nene this video unu nenechazikwa kaba arụ mee gịnị tie ihe ọbụla gbasara gị na the comment section ka ọ dịkwa. Anyị na ebe na-ele akpati ozu tata anyị na-eme vidiyo n'isi ụmụ atụrụ Jizọs. Omenala Igbo bụ ụzọ eze ọgbụgbọrọ ndụ. Alụkwụsị na anyị Igbo. Akwa jụrụ anyị n'obi today. Na-agwa mụnụ bụ ndị otu mụ na unu ga-eje bido ahịa akpati ozu nke a one of shop nwanne anyị nwoke bụ funeral na enyi ebe nwanne anyị ebidoga ahịa akpati ozu and ọ na-aga nke ọma ka unu bịa na-atụnyere nwanne anyị nwoke mgbe unu ya anwụ. Bishop Mathias Ejiofor, if you go to here wish Christians, the members are gonna say you go on, ride on pastor. Now reverse has been the case. What of no go here me direct? What of no family go here me? How will you feel? Yeah, we here wish you Jesus. Like he's a more condemned man. Oh, don't talk now. Just cack a boy better mellow. It be where Iwe. Ijo. Huh? What's up, what's up? What am for that guy? I am for
omenala bụ ụzọ eziokwu na ndụ. Arụ kwụsị na Igbo maka na omenala bụ ụzọ eziokwu na ndụ. Ị na anyị ga-afụ na anyị bịara igolo akpati nke anyị ga-eji wee bụrụ ụmụnne anyị dị na nwa ndị otu anyị moto yọng gburu n'opposite inland door abalị nọ gara aga n'ihi na kọntraktọ gbuwara etiti main road o tinyeghị any caution, so moto apụta magolu mmadụ na-abịa enu dị ụtọ n'ọfọ pothole ahụ onunu ahụ kọntraktọ gbuwara na main road. So tata anyị bịara igolo akpati dịka nsi ikwu onye ọbụla ụtụtụ echi onye ọ na-apụtawa n'iru inland door anyị ga-amụlụfa kandụl, anyị ga-eburu nne na nwa bịa n'etiti ebe ahụ moto na ogbufa ma ọlụfa kandụl wee na-akpọwa gọọmenti of Anambra State under the leadership of Chukwuma Soludo Nwamgbafọ ka fa provide align the contractor enyela ọlụ a ha provide align the contractor under the law because na otu a gịwụ gọvanọ nọ kịta in form of nna ndị Anambra, so ndị a kịta moto agbụrụ bụ ụmụ gị ka ha wụ biko anyị na ya ogodo ododo ọ bụkwa na anyị echie n'eziokwu na nwere gọọmenti chọrọ ime gbasara the contractor anyị ga-eburu ozu ụmụaka ga maka ụmụ gị ka ha bụ anyị ga-eburu ya butekwe na gọọmenti haus. So nke anyị ga-ebu echi bụ ije mụrụ ya kandụl ebe ya bụ ihe mere gosikwana mba ụwa ihe mere ya na ihe gburu fa ka ụwa afụkwa ihe gburu fa nọ. So daalụnụ, echi niile bụ Tuesday naanị na-akọ akọ pụtawa n'ibri na ndụ na-asị na igwe bụ ike nwere ya ma ya ga-abịa echi nwere ya ma ya ga-abịa echi ya gazie aka kwa Maazị Ejiofor onye ndu omenala bụ ụzọ eziokwu na ndụ worldwide. Amaka mere onye ọbụla. One of the things I like about reality of life is that it can hit anybody. The reality of life can hit both the preacher and the people he's preaching to on a very good day. This man you are seeing on this video now, on this coffin shop, Mathias, the leader of Ndi Obenana Buzi Eziokwu, Ndi Go Back to Your Root, aka Jesus Christ, Ebu guy, Ndi okay, Ebu guy. The last time this man went to this coffin shop with some of his group of Omenana people, he was there making a video mocking Christian, telling his Omenana people, the few ones he went there with, that this will always be the end of any Christian person that refuse to acknowledge that Christianity is scam, Christianity is fake, and come back to their root, being Omenana, which they believed on. He was there saying all manner of things, and his Omenana people are, hailing him. Whatever he said, they would be, agreeing and making jest and fun of Christians. He even went as far as advising them to go and start coffin business. That Christians, since they refuse to go back to Omenana tradition, since they refuse to denounce Christianity and join them in Omenana tradition, that they will be buying anyhow. That his Omenana people should go and start coffee business. That is a business he knows. That they will be making a lot of money. They were laughing. Then he was saying all those things. But guess what happened? The second time he's returning back to this coffee shop, he came to buy 2 of his paid members. Not 1, he came to buy 2 because 2 of his members died in car accident.
a mother and a daughter. According to them, unfortunately for them, a car ran into them and by both the mother and the daughter instantly. Two of them are the key members of his Mathias Ejiofor traditional religion. I'm not the type that mock the dead, but I'm just doing this video for those of you to learn. For those of you to learn that the reality of life can happen to anybody. For those of you to learn how you should always shape your mouth, especially on this social media, when it has to do with, things. Because some of you think that you have your own life, that everything is good for you, that nothing can happen to you. That is the reason why majority of you always come to this social media and be saying all manner of rubbish. The same person or the same people that are wishing others to buy, that used to celebrate whenever people buy, are now the people that went there to buy two, not one, two. It's a big lesson. This video is to tell those of you that will always be on your page ranting. Reality, when reality hits you, it will hit you, thinking that, okay, because you believe on some certain things or you are this, that you are immortal. On a very good day, or like oh yeah, 360. A lot of them, when I was still back home in Nigeria, will always tell me, your reality hit you. You come to Mathias when I'm trying to counter all this their rubbish when they started me 4 or 5 years ago. When reality hit you, you will come to them. When reality hit you, you come to Mathias, praying for me for something to happen. I'm not trying to mock the innocent souls, but what is happening right now? They have tested it. Just like the other Umuekberima from Enugu Adoration that are telling me, you will buy, your end is near, this one, that one, come you will do this one, you do that one. I will still be here, looking at all of you on a very good day. Oga happen sink you. And I will also be here to post it. Because when you're on a very good day, it's a big lesson. Reality. Come. Your end is near. You will perish. This one, this will happen to you. Many soon, one by one. Not only you, it will happen to you and your family. So that danger. It's a big lesson to Mathias Ejiofor, and going forward, they should shape the way they used to preach all this their nonsense. Have a nice week ahead.